nwa ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo ndị nsọ ala Igbo ekene m ụnụ. Anyị sị ka anyị wetara ụnụ oziọma tata. Oziọma nke tata ga-akpọtụ akpọtụ, ọ ga-akpọtụ akpọtụ. Ihe anyị ji wee sị na ọ ga-akpọtụ akpọtụ bụ onye ọbụla wụchaa ntị ya ọfụma, wụchaa ntị gị ọfụma. Ha mere anyị pọpị, emere anyị pọpị, egburu anyị wayo, egburu anyị wayo, nwanne m emere anyị pọpị, emere anyị pọpị, emere anyị pọpị, nwanne m egburu anyị wayo, nwanne m emere anyị pọpị. Nwanne m nwere ihe anyị masị, anyị chere enwe ihe anyị ma kịta ka mma na anyị wuru utobo sef, kịta ka mma na anyị wuru utobo. Mba nwanne, Amadioha dị egwu. Amadioha kịta ka mma dị sef, ihe na-eme sinsi ụbọchị sef amadị m bifo. Nwanne yọwakwa amamihe o, yọwakwa amamihe o, ọkwa ebe ahụ ka ụzọ dị. Yọwakwa amamihe o, ọkwa ebe ahụ ka ụzọ dị. Hapụkwa n'ihe a na-awụgharị. Yọwakwa amamihe, ọkwa ebe ahụ ka ụzọ dị. Ya ọkwa ihe, something that father will ever tell his child or son. Amamihe. Yọbakwa amamihe, ọkwa na-asị na asị chịrịchịrị na-aba, ọkwa na-asị na achị chịrịchịrị na-aba. Yọkwa amamihe, ọkwa onye ọbụla nọ n'ụwa. Nwanne, ọ dị mma ọ dịara gị, ọ dị njọ ọ dịara gị. Afụfụ a na-ata ata n'ụwa ọkwa mmadụ na-ata ya individual, ọkwa ha grup anaghị ata afụ n'ọwụ individual. Ọ ka onye si debe ute ka ọ ga-esi edinara anyị, ka isi debe ute gị ka ị ga-esi edinara anyị. Ọkwa onye yi akpa ụkwụ ma ebe ọ na-afụ ya ụfụ. A sị na onye amụ dị mma amaghị ihe onye ibi na-afụ. Nwanne, ọkwa ngịnwa ga-arịa dị ọrịa, ngịnwa ga-arịa dị ọrịa, ọkwa ha nọ nso, ọkwa ha efe anya, ọkwa ha okeke, ọkwa gị nwa. So ọ kara gị mma na ịhụchakwara ntị gị ọfụma nụrụkwa ozi ọma nkịta. Ọ ka mma na ịhụchara ntị gị ọfụma mara ebe nsogbu si wee bịa. Onweghị njin moto na-asụ asụ n'ụwa, onweghị moto na-asụ asụ n'ụwa na-enweghị njin. Ị gaa n'ime njin ahụ, enwere ihe mekiri up that njin o ji asụ asụ. Enwere petrol, enwere carburetor, enwere different kinds of material mere that njin ahụ o ji asụ asụ. Anyị ga-ekene ike, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede, kene ikwu na ibe. Ụmụ ibe, anyị gba ọtọ, anyị gba ọtọ. Ihe njisi na anyị gba ọtọ bụ na nwanne arụ mere anyị, ezigbote arụ mere anyị o. Everyday chi na-efo, anaghịkwa amacha ihe amacha. Everyday chi na-efo ka amamihe na-abịa. Mgbe ma na anyị gbadị ọtọ sef na daiz anyị ebidobedi, nwanne anyị ebidobedi, nwanne anyị ebidobe. Anyị ka nọ na this even, anyị ka nọ na Genesis, anyị ebidobeghị ebido, akwụbeghị ebe nsi akwụ. Nwanne, mmadụ one n'ime anyị ma ihe bụ n'oyibo, ka m kwuo n'oyibo ka e wee nwee ike ịgwa m ya n'Igbo. Gịnị bụ mind n'oyibo? Uche ahụ ị na-afọ ya bụ ama, uche ahụ ị na-afọ ya bụ ama n'Igbo. Mind ahụ ị na-anụ maka mind ọ ya bụ ama n'Igbo. Chukwu ahụ ị na-anụ ya bụ formation. Chukwu means formation because ukwu ahụ n'ebe ahụ ọ form. Inekwe n'ukwu nwaanyị ị ga-afụ ya formation. Asị gị na universe bụ mental mind ka o si wee condense to form. Then Chineke bụzi mụ na gị na separate ya onwe anyị from that ukwu ahụ because ukwu ahụ bụ without light or energy at rest. Ifuru ka ndị asị wee rie unu pọpị. Ama Chukwu na Chineke, ifuru ka esi wee rie unu pọpị.
ahapụzie ama hapụzie ama n'ọrụ onwe ya. onweghị onye n'ime anyị gasị ọma ihe ebe ama n'ụwa, onweghị no single one of us. nwanne without mind, ọ na mind gị ka ihe ọjọọ ọbụla na-eme gị isi, because mind go British dictionary check your mind, na mind with judgment. Ga check ye English, check English word mind, ị ga-afọ judgment ka edere gị. Go ya ọfụma na ama with judgment, because ebe ahụ ka ya old memory dị, nata ebe ahụ ka old memory dị. Asị wee sị na uche bụ akpa onye ọbụla nya nke ya. ndị ebe ahụ ka your past ebe ahụ ka o located. n'ebe ahụ ka o located, that place location of your past bụ na ama ka ọ dị. ifuru ebe nsogbu gị si na so ị gaghị agbanarị nwe a place ye gị inside ukwu formation na ị ka na form agwa gị na ị ka na form you are just forming. Genesis, formation mean Genesis, you are forming. wepụzie gị from mind, because mind bụ ihe na govern everything. ọwụ ceremonial president. chukwu anyị na-afụ ceremonial president because it's just like a president. You got to go. It's just like a president. It's ceremonial. ọ bụghị real. a na-eme vote, a na-evote president vote president enwe ha onwe mgbe o ji eji aka ewu president, a na-eme voting, so it's ceremonial, it's not real. so ha sizie gị worship wezie ceremonial president instead of real president, which is the mind. The mind is not inside you. So the ceremonial nọ n'ọfịs na Abuja ka ị na worship, hapụzie the mind, hapụzie the mind na worship a ceremonial president nọ somewhere gbara afụ ọnụ aka ya buru ibu. anyị kwuo dịka enwere ihe a na-ajọrọ ụnụ ka ụnụ hapụ ihe ụnụ na-emebe ihe ọzọ. ndị nke asị m Jizọs, ndị nke asị m nka mana nwanne si eziokwu bụ ndụ. anyị na-asụ Igbo ka anyị na-asụ ụmụ oyibo, Igbo ka m sụrụ ebe a. nwanne uche bụ akpa onye ọbụla nya nke ya. Igbo ka ọ bụ. so ama ha a na-ekwu ekwu ama unknown, ama known. so ịnụ ha na chi or Chukwu is just image of ama, the manifestation, the formation of ama trying to bring itself out of physical. That's why they say nature chi, emere ji akpọ nature chi. Simple. Chi ịchịkọta ihe ọnụ, to govern, to rule. ọ bụ ya, ọ bụ na chi abụghị chi efone chi ejiene, ịchịkọta ihe, to govern, to oversee. ọkwa ya bụ government, kwa bụ God. ọ bụrụ ya bụ God is govern. ọ bụrụ ya ka chi na-arụ. ka ihe ndị mmadụ na-akọzikwa n'ebe a, ihe gbara onwe ya na nwanne, everything is absolutely, ọ dị n'anwụ. anyị nwa na-eme onwe anyị. so ihe eji wee tinye di aha ebe aha bụ dị shepherd. di ọha mean shepherd, overseer, because the mind of the people is the mind of universe. nna gị is trying to tell you that mind is universal, not individual. Is universal, the mind is universal. so ọwụzi ndị nwa ka ọ dịrị to separate yourself from people without mind, to form a society with people with mind. nke gị bụ ihe ọbụla echekọtara ị gaghị na-akpa, ihe ọbụla echekọtara ị gaghị na-akpa, ihe ọbụla echekọtara ị gaghị na-akpa. nwanne, bird of the same feathers flies together. ihe m chọrọ ka unu mara ihe, because ị mara ha na ihe all these things. nwanne, ọwụ na ịghọta ihe a na-ekwu, uche onye ọbụla ya nke ya, that means everything you do you will pay, because as long as not the mind will balance itself. ọwụ nọ na the mind will the source of formation, the mind will decide your formation. yes na ọwụ na the mind will formation, that means your mind will decide either depreciate or you ascend. Either you depreciate or you ascend, as long as no mind na-eme everything, as long as no mind. and nke nwa nwoge jikwa mind eche uche. what you used to think is your mind. isi n'ike eche uche, isi n'ime eche uche. so if you hear about senses, ọya bụ ukwu aha na-ekwu okwu ya, because all from ukwu ka senses wee bịa. the source of sense bụ ukwu.
so ịnụ ha chukwu finish ya na ekwu maka that formation senses. That means ị na worship ri 5 cents ka ị na-ekwu since ị na-achọ mebe nsogbu gị. So your God is senses, ị na-achọ mebe nsogbu gị. Ọwụhụ mind senses gị na worship sense wee na-achọ mebe nsogbu gị. Nwanne ga ihe ọbụla a gwara gị ebe a, go and do your own research. Ekwene ka anyị gwa gị because anyị achọkwa ịgwa gị ka ị bịa tụsobe anyị. Mba, we want to prove you right that na ndị Igbo ma ihe ha na-eme. So mgbe anyị na-agwa gị maka Igbo, ihe anyị na-agwara gị bụ for you to understand na nna nna gị ndị ahụ na-akọtu ị nwere baịro ruo gị nso, jiri baịro ijide baịro iti ya aka ebe a maka o mechi ya azụ, iwere otu igwuo ya pịa, iwere otu igwuo ya pịa ya anya. Ndị ahụ na-asị na nna nna anyị ji mee nka mee nka bụ onye ọbụla sị gị na nwa bekee na-arụ telefonu ma ya ezigbo ọra. Ị jụọ ya ebe nwere ihe a na-ekwu na nwere imewute telefonu. Ị jụọ ya kedu ebe information of this telephone si ọ na universe, ọ bụ na mind, o nwere onye nwe ya. Mind is all. Gịnị ka a na-akọ ihe a? So ndị chọọchị use na advantage of this thing because of Christianity. Na anyị achọghị ịma about ha. Do whatever you want to do, but ị bịazi na na-eprove ị na-abịa ịgwa indirect na nna ya enweghị ihe ama na ọ bụ ndị wetara anyị telefon na TV na ihe bụ ndị ma ihe. Mba, ọ bụghị taa nke si eme. Ọwụ na poverty bụ criminal. Vietnam, gaa na Vietnam kwesịrị inwe ndị ochi karịa na Nigeria. So ọwụ poverty butere ochi, ọwụ dịsi ihe a na-agwụ na butere ochi, azụ mmadụ azụ butere ochi. Vietnam enweghị ego, go there na but anaghị ezu ochi. Vietnam dey poor, go to Thailand ha dey poor, ha anaghị ezu ochi. Nigeria ka Spain jide ego, Nigeria ka most of European countries jide ego. So ego abụghị ochi, ihe bụ ochi wụ the information and the knowledge you impact in people, the understanding ha mere. Ọ ya bụ ebe ihe ọjọọ si, ọ bụghị about poor man or no poor man. Enwere ego awụrụ ya wụ poor. Poor bụ na igbe lack knowledge, nwere sense, nwere uche. Onye nwe akọ na uche, ọ ya bụ poor man, ọ bụ maka ego. Ogbenye bụ onye deprive knowledge. If you deprive somebody knowledge, onye ahụ abụrụ ogbenye. So ọ bụghị about may God be. So the managers na this materialistic something bujere gị to the evil way at the first place when I classify ndị bekee na ndị nna nna ya. Nsogbu adịghị nwanne. Development is a process. Life does not end today and tomorrow. Life can only end for you temporarily because ihe will changing. It's normal, all changing. Ihe ndị mmadụ na-akpọ death will change. Nwere ihe ọzọ, it's nothing but changing. Nwere ihe ọzọ because memory anaghị anwụ anwụ, mind does not die. Highest ndị your family members, they love you, so the love bụ pains came from love. So the love and the miss ị ga-emiss onye ahụ, ya wụ the pains ị na-enwe ha onye adịzikwanụ ndụ because of love. Ịfụnanya ịfụgbu onye gị n'ụfụ, ịghọtago, ịfụrụ onye ahụ, onye maka ide ekpere akwa ha niile, onye na onye anwụọ na. But normally all transformation based on nature law, based on the law of nature, all transformation period nwere ezi ihe ọzọ, ịghọtago. So nwere ka ana Igbo ga-esi arụnwu ọrụ without Amadioha na-ekwu okwu. Based on ihe a na-agwa ụnụ, that land can never work. Na-ekwu ihe otu ọrụ ka egwuregwu. The land, because the institution, every society nwere institution, ịghọtago. Every society nwere formation eji wee form ya, otu a na Chukwu si wee wụrụ formation based on Amadioha. Every society nwere the system of rules ha ji wee form ya, ịghọtago. So this ihe a na-ekwu now, ọwụ na nsọ ala now gave birth to iwu ala. Iwu ala wụ the system ha ji wee form all the government. So nsọ ala anụnwa wụ the institution of nature, because ebe aha ka ị ga-egosi the way and truth and the life na nsọ ala. Then nsọ ala a transformzie to physical reality a na-akpọzi iwu ala, get separate gị from evil and the good. Then anyị yuzuzie the same thing aha wee mezie ihe a na-akpọ ọdịnala Igbo, yotago, which based on this iwu ala. And ọdịnala Igbo contain government and religion at the same time, no separation. So the philosophy bụ na onye ọbụla ga-apụ ndụ ebe a. Anyị chọrọ ka onye ọbụla pụọ ndụ, ọwụghụ nke somebody ga-anọ na one fakados na-akọrọ ha nonsense na-eme. Ọ bụghị ya. Ndị Igbo machachara ihe tinye na mbọ, ụkwa ndị Igbo nketa
ka akwa ndị for me ndị nna because Igbo with the mind. Ndị nna afụ today abụghị ndị Igbo because they have no mind. If you don't have mind, Igbo onye Igbo because Igbo is a philosophy of the mind, because not body. Ke ndị mere culture n'ụwa with nsọ ọ na-amakwa Igbo nsọ. O nwere ndị mere culture in this life as a way of life based on nsọ ala. There is nobody else. Go and do your own research. Enweghị obodo nọ n'ụwa, go and look at their language. Ndị Igbo mere ha na-akpọ nsọ ala as a way of life, but nsọ ala is more deeper than what people na-ekwu today. Ha mara ihe a na-akpọ nsọ ala, they don't know. Ihe a wụ the highest knowledge ever know on this earth. Mana gị nọ bụ nsọ ala ha na-ekwu. The highest knowledge know on this earth, physical earth, bụ nsọ ala. But ndị mmadụ take it literally. All that thing ga-eme gị pụọ ndụ. All nsọ ala will put you in the right path. All nsọ ala ga-eme gị you become knowledgeable of your ancestors, because your ancestors is one with Amadioha, with one with universal knowledge. Once ị bara nsọ ala, because nwanne it's a favor, you will become favored one. You become favored one, you become choose the one. Nwanne ị na-emete nna gị ọfụma, nna gị will always ebe ọ bụ na ọ na-eje ọkpọrọ gị. This thing is normal. Ị na-emete mmadụ ọfụma oge ọbụla onye ahụ ga na-akpọ gị na ya na-akparị nkata, because ị na-emete ya ọfụma. That is normal thing. Isi Amadioha bụ onye ọjọọ, Amadioha adịghị mma, ị na-emekwa expect ka ihe ọma mee, but not knowing na the same mind iji eche uche nọ ya ka ị na-condemn. That na memory gị dị n'ime dị iji eche uche, your memory is Amadioha, and you are saying that you are worshiping something you don't know, but to be real somebody a na-ekwu maka ya nọ die nọ na-awọchi gị na-etutugharị, ị na-ekele m smart, you want to pass by through some nwa bekee way to enter. Ihe niile ị na-eme nwee nke na-awọkọ nwee nke na-aga aga. So ka ọ bụ na Okeke amaghị akpụ isi ka ọ bụ na mma bara isi adịghị nkọ. Ajụjụ ka m na-ajụ ụnụ ndị Igbo, this generation of Igbo now, a na-ekpe ụka nwanne, mụnwa na onwe m ga-abụ the last idiot gasị ga eje n'ụka. I will be the last fool gasị ga eje n'ụka. But ihe na-achọ ịgwa gị bụ na ị na-eme something based on practical experiment. Mmadụ na-eme ihe. Ndị Igbo, this our generation amụrụ kịta, anyị imagine na ọ bụrụ na sayensị ka anyị na-eme, that means anyị ga-agba last. Ọ bụrụ na sayensị ka a na-eme, that means because since amụrụ anyị, this generation na amụrụ anyị na ndị 40, ndị 50, ndị 30 na anyị witness go life. Amụrụ anyị n'ụlọ n'ụlọ ụka, n'ihu anyị ka anyị Igbo na wee degenerate. Mgbe anyị pere mpe, enweghị onye nọ na Naịjirịa nwere ike imetụ onye Igbo aka. Nobody, amụbeghị onye ahụ amụ. Ndị Igbo dị n'otu na-eme Igbo festivals the same date, the same time, every event of the year. Anyị jegidere ụka ahụ obodo anyị na-egasasịa, enwe ụka na obodo anyị niile, nwee everywhere, all the whole family, enweghị nke na-eghe ọnụ, enweghị nke na-eri nri na ibe ya, esemokwu, akpọmasị, oshi, ama, ntọrọ mmadụ. Anyị na-eje ụka. So ọwụrụ sayensị ka anyị na-eme, enweghị ihe anyị fụrụ n'ime destin anyị na-eje. Ihu nchọrọ ịgwa m. So ọwụrụ sayensị ka a na-eme, unu enweghị ihe unu fụrụ na destin, ajụjụ ka m na-ajụ unu. So ọwụrụ sayensị ka a na-eme na laboratory, ka ị mere this experiment, ọ na-enweta result. Ajụjụ ka m na-ajụ. Ọwụrụ sayensị ka a na-eme, ọ na ya enweta result ihe. Nna nna anyị ha asị ha ama ha ihe. Ofe anyị na-eri taa wee ruo taa, ofe niile anyị na-eri ha mere. Ihe niile eji agwọ ọrịa n'ala Igbo ha mere. Nke a mụ na gị na ebe a now nọ nso na-abasị mba ike with information ndị a desara. Ọhụ nke ndị ụka, ọhụ nke ndị anybody. Nọ nke ha desara ka m ji aba mba. Ndozi ọdịnala ji wee kwụrụ na-abasị mba ike with their information. Gwagodi m apart from that akwụkwọ aha a na-akpọ Bible ndị a ji eme argument. Ịma na this Igbo anyị nwa anyị na-ekwu ihe a na ebe ihe amụ na gị na-ekwu here now na ihe a constitution of a government of the land. That Bible nwere ike iji nwee form of government, because the first one bụ na before you transform all that into physical reality, ị ga-eme understand based on natural behavior.
so ọ bụrụ na ọ bụghị ị gaghị form, ị gaghị use nwunye as a character of life. Mana nke arụ anyị na-ekwu na we rooted into it, anyị ga-eji nwe wee form a basement or foundation to live a life. Mana ihe ahụ dị na Bible ahụ a sị gị na in the beginning Eve, Adam na-arahụ ụra ewere mkpịsị mgbe wee kee Eve. Gwagodi m ka ebe ị ga-ebido na your country n'obodo wee rụba obodo, ka ekwere ka Adam ga-esi arahụ ụra wee were mkpịsị mgbe ya kee Eve. ịghọtago? But i believe rie na because a sị gị don't ask don't remove, i believe rie na Adam na-arahụ ụra were mkpịsị mgbe ya kee Eve. So kedu ka ị ga-esi ji ejiri ya wee found even though na anyị mana ọ bụghị eziokwu, yes, mana majority of ndị na-ebu Bible anụ ama ha ihe dị n'ime that place. That's it, simple truth. So ụdị akụkọ ahụ bụ akụkọ dị ara nwanne. ihe ha bụrụ detin jebe, in fact ọ bụ ahụ na mmadụ na-akọrọ den dem ha jide nwere ihe m ji eme because ke ka m esi eme ihe m na-aghọtaghị, aghọtaghị m ihe dịdị a na-agba okwu okirikiri na-agba okwu okirikiri nwanne. N'onu Igbo God n'onu Igbo bụ chi because chi bụ ọchịchị, ịchị to rule to govern, mere ihe ọzọ, nothing more nothing else. So the same chi aha wụ Chukwu, the same thing because nke anụnwa nọ rest, nke anụnwa nọ na move. Onye mere ji wee chenji dị aya aha ti yo onye nwa chenjirie, ọ bụ the same chi aha ka ha na-abụ, ọ bụ the same chi aha, mana nke anụnwa nọzi at rest, nke anụnwa nọ emotion. Simple. So ka ihe gọọmenti na-eme, gọọmenti kwa nchịkọta ka ọ na-achịkọta. To form a government, that means to bring something together. So here bụ ihe ọ na-arụ. So that is why they rule you, ọ bụ because they want to govern you. That's why they place that God there. Then dizie photo Jesus werezie eme nwa Jesus which is Chukwu na Chineke or mmụọ na chi. Werezie the picture onye bekee nyere because ya your intention on our work. Is it not working? Is the experiment not working? Ọ na-work na because mgbe Constantine bịara n'Africa meet our ancestors fụ ka ha na-eme ọdịnala Igbo. Otu asị ha ọwụwe ha unu na-eme nsọ ala anụnwa ya ka ndị niile a na-eme osịa ma ihe Constantine gwara ha ọ sị ha n'ihu na ihu, ọ gwara ha na face to face that he will use this thing to rule the world. Ha chere egwuregwu, ọ gwara ha sị ha I will use this thing to rule the world. Ha chere egwuregwu. Ife mara ihe na-eme Caesar Borgia, our physical God. Ọ bụ today ka oju na-eso ọkwa Caesar ka unu na-eso, mana ịjụọ ha na ha agaghị ekwe. Ịgwa ha na ha agaghị ekwe, ịgwa ha na Caesar Borgia ka ha na-efe, ha agaghị ekwe. Ha gasị o wee ndị ga-asị na Jizọs abụghị onye ọcha. Ịjụọ onye ebe ka ọ bụ Jizọs ọ afọ Afrịka, ọ bụ afọ Afrịka na akekweni na-akwedo ụdị nonsense argument bụ ha. Ị ga-asị onye ọcha ma achọrọ m alaikiri m ya ma worship ya, no problem. Mana ịsịbazie m na onye Afrịka nke aha mana idibere ibe na isi na onweghị image. So nke aha anyị na-afụ abụrụ image, nke aha anyị na-afụ die abụghị image. E nwere ụdị argument ndị isi ojii na-eme, ọ na-eme ụta ịta ọnụ ya bak ma ya ụra na-atụ isi ka stapụ ya n'anya. Nwanne ọ ka mma na-ese I'm a Christian, I worship Jesus. Odo ewu na ụka anya na ịdara iberibe. You got to go about iberibe gị nwere limit. Nwere ike one day you wake up good and fine. But ibe ozi gwazie m na Jesus enweghị image. No, you Jesus is God of the universe, enweghị image. Enwere m jụọ gị sị gị nke aha dị na picture ebe ahụ ọ gịnị? Nke ahụ ọ gịnị? Nke ahụ image. Ndị isi ojii a na-akpakọ mmadụ amụ. Ha sị na ndị Europe amaghị worship Jizọs na ha ma worship. Ọ bịazie na Europe rụọ chọọchị ma ndị ọcha expect mee ndị ọcha expect ka ọ bịa ka ha bịa ụka na bịa ha, ka ndị ọcha bịazie ụka na nke onye isi ojii n'Europe si Afrịka bịa hia mepee chọọchị sizie ndị ọcha bịa ụka na nke na ndị ọcha amaghị aka amaghị aka ụka. Mana ọha nwa bụ ndị dere dịsi akwụkwọ wetara gị at way of worship.
isizi Afrịka ma mmiri masịa mmiri bịa Europe mepee chọọchị sizie ndị ọcha bịawazie. That is why ị gaa na chọọchị ndị Igbo n'ala bekee ọ ndị isi ojii n'ala bekee, sọsọ ndị ị ga-afụ bụ ofu onye ọcha na-eso onye ojii asị enyi nwoke ma enyi nwaanyị. Onye nwere ike ịfụ enweghị ike ịfụ onye ọcha ọkara nnọọ si be ya nnọọ kụchara ike jee n'ụlọ ụka onye ojii ọ na-apụ ara. So ọkwa ndị ojii na-agakwa ụka ahụ. Ị bịara n'Europe nnọọ ndị wetara gị ụka ịfụ ha ụlọ ụka, ijebe na nke onye ojii si Afrịka bịa hie. So onye ojii si Afrịka bịa ebe a ruo ebe a mepee chọọchị, ịrụsị ọrụ nwa obere ego e nyere gị ga-eje enye ụmụazị nri, ị ga were eje tii na chọọchị ahụ na chọọchị onye ahụ jewere tii na chọọchị onye ahụ ajụọ gị sị na Jizọs kpọrọ ya bịa mee gịnị? So nke ahụ ndị anọ ebe ahụhụ Jizọs mọsị onidiri n'oge si Afrịka bịa, onidiri isi Afrịka bịa hie ọkwa ebe ọ dị nso, river dị nso na Rome dị nso na hie na. So onidiri isi ogbogbo Afrịka ma mmiri taa ezigbo ahụfụ bịa hie gazie bịa mepee ụlọ ụka. So ọ dịghị nwanne, ọ dịghị wise maka ụmụ ibe, ọ dịghị wise. Ọ ka mma na anyị chọrọ ime ihe mepụkwa ya. Ichi eji ụka nwanne jebere onwe onwe ejighị aka mbọsị ike wee pụta. Mana nke ịgwazi m na Jizọs enweghị pikchọ nwanne akweghị m, because afụgo m pikchọ ya. Agara m seminary school, so ị gaghị agwa m. Agara m seminary school, agara m I'm a seminarian, I was not now. So ị gaghị agwa m na Jizọs enweghị pikchọ. I know what is Jesus and don't nwere pikchọ. So unu ekwuzina datin, ọ bụghị because of asị na Amadioha enweghị pikchọ onye ọbụla chọzi ka ọ squeeze ya die hold go on Jizọs ahụ. Ịgwasịa ha something ha sị gị na ihe ị na-eme dị mma, but Jizọs ahụ agaghị ekwe ka hapụ ya. Kedu ihe na-ahapụrụ ya? Ọ asụsụ Igbo mba, then ke ihe na-ahapụrụ ya onwe because mmadụ amaghị ihe a na-akọ. A sị na amụrụ ya n'Israel, o too n'Israel, nwụọ n'Israel. Nwanna ya amaha n'ebe ọ nọ na amaha m ebe Israel dị ejebe before. Amaha m ebe ọ dị. So kedu ka m ejikwe n'isi onye amụrụ n'Israel amụrụ ya amụ, Amadioha amụghị ya amụ because na ọ bụ amamihe ọ dị n'isi onye ọbụla. Universal mind create the life we live, all the mind Amadioha. So amụghị ya amụ. So any prophet njọkụ maọbụ osu maọbụ ohu maọbụ ihe ma amụrụ ya amụ n'ụdị nke mmadụ, ọ na-ekwu otu anyị si ekwu simple. Ịghọtago? Amabịara ha n'ime ha na-agbara ndị mmadụ amabịara ha ka dịara onwe ya iche. Ọ dị sema ama aha kpa mgbakwara ha ma aha bịakwara ha. Mana ịbịazie esi m gafebezie dị ma na-efebe agwana ngịsị gị ma na ịmaghị ihe bụ ofufe. Ịghọtago? Ma na ịmaghị ihe bụ ofufe. Ọ bụrụ na ịma ihe bụ ofufe, ịma na ihe ndị a na-eme na chọọchị a sị gị do this in memory of me. Gịnị ka ihe ị na-akọzi? Ị na ha arụ ya mgbe naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ arụ m, nke a ga-eduru nye maka unu. That means ọ na-agwa gị to separate your body. Ngị separate your body, ngị separate your body. Okwucha nke ahụ ịnụghị ya ntị chiri gị, ọ bịakwa again naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụụ dị ebe ebe a ga-eme ya n'ihu unu na n'ihi mmadụ niile nke wee gbara njọ na-eme nkara ncheta nke m. Only do this thing in memory of me ka ọ gwara gị. Do this, that means ihe na-eme dị wụ ritual, memorial ritual, simple. Nwere ihe na-akọ ihe na-eme wụ simple memorial ritual, memorial, nothing more nothing less. Asị ndị na-egbu ọkụ, asị ndị na-egbu ewu, everybody will memorial ka na keep memory. You just keep memory. Do this in memory of me, everybody. You got to go. So ịda na ịmara ihe ị na-eme, ikwedo ntị ka akụziere gị, because ihe ahụ ị na-eme enwere ihe ọ ga-eme na your own development of the mind. So ọsọ ihe anụ anyị na-eme here get develop your mind. Ọ bụghị that ritual. Ritual memory, to keep a memory, nothing more nothing else. Nothing more. Onwe ihe dibịa ga-agwọ n'ụwa na-abụghị alụ ka ọ na-atụ. Nwa na-agwa gị eziokwu, dibịa na-atụ alụ because alụ is ịgba afa. Alụ ka na-atụ because I could do dibịa wụ weather forecast. A forecast ka ọ a forecast. A forecast is a chemist. A forecast is a chemist. So all these people, our people need to separate this magical method and the reality. All that thing na-enye anyị nsogbu. You got to go the same thing father.
these people are nothing but ceremonial, nothing but ceremonial. Even dibia ka dị fada mma, because dibia mgbe ọbụla ifuru di n'onu Igbo is master. Somebody have mastered a knowledge, somebody have mastered a knowledge. You got to go. Father is just like onye nze. Father bụ onye nze, simple. Otu a nze na-adị, otu a copy of nze ka ha mere na father, nothing more, nothing else. Mana onye nze ka na onye father gwa jem seminary school, ị ga-eme onye nze na-ekwu okwu father na-ekwu ọkwa nke eji 25,000 echi 10 million mba. Onye nze mgbe ndị mbụ na-ekwu okwu father agaghị ekwu okwu, because father gara tupuru a na-amụrụ ihe father ga-abịa school na nke onye nze na life and direct. Ịghọtara? Mana kịta ị ga-afụzi onye that is a grown up ọhụda fada kpọọ isi a na-enye fada fada nwere ike orubeghị 30 years. This fada gara seminary school nke nso wee je. Ịghọtago? But ụdị honor a na-ebunyezi this man na ọkwa ha o represent kwa ha culture. Mana onye nze bịa kịta na mekanik ekwezi anyị mara ndị bụ ndị ara mana nsogbu adị. Onye nze bịa ọ na-enye anya n'isi na enwe ihe ọ dị mma ya, but fada bịa ụkpọ isi a na-enye ya, ọ ga-eje na nke fada emetụ ya aka, ọ gaghị ekwu okwu maka na the man of God metụrụ ya aka. Ọ gaghị agwa DSF na fada aha tampara ya, ụjọ agaghị ekwu ya na man of God metụrụ ya aka ma na man of God tampara ya, ụjọ agaghị ekwe ya. The rate of life anyị na-ebi oke ọchịcha ka anyị mma, because until anyị ewere this knowledge anyị na-ekwu now tinye as foundation of life na ala Igbo, nwanne nwere ihe na nwere. That's why anyị nwa bụ ndị ndozi ọdịnala bụ ndị nsọ ala sị na anyị ga-enwe a society of us, period. Anyị na-ekwu every day by day so that ka o wuo onye ọbụla anya. Enyego m gị example na anya mmụnụ na-eje Siemens, mpụ ụnụ na-eje Assemblies of God, onye nke ọzọ na-eme dibia, onye nke ọzọ na-agba afa. Nwanne kedu ka ị ga-esi ebi na that society? Gwagodi m. No unified mind, no unified project. Ibiri ebe a onye nke ọzọ ebiri na ma mfe, inwezie ka isi wee nweta obere ego si ka ịgbanye fensi na village ụnụ, ndị nebo asị onwe na ego otu ide fensi ngana n'anya kịta ma ya ga-esizi ebe a agba, ị gaghị enwe privacy. Isi ebe a hapụ ijegoro anyị ebe ọzọ rụọ ụlọ ebe ọzọ, ofu ihe aha na-emekwe ịdị isolated. Mbọsị ibezie travel ịbata ha n'oge ndị ezu oge ori. So ihe nnachi igwu in essence bụ na anyị ngwawo ndị nsọ ala ga-eje were anyị nke anyị ebe ọ bụla anyị chọrọ, were rụọ ụlọ biri. Anyị niile biri ndị nsọ ala ga-ebi ebe a nsọ nsọ, nwee ụlọ akwụkwọ anyị, nwee ụlọ factories anyị anaghị buying and selling, nwee factories ebe ahụ. N'ime ebe ahụ anyị ga-enwe industrial zone there, nwee ụlọ akwụkwọ nke anyị ji akụziri ụmụazị anyị ka esi ebi ndụ nsọ ala bụ ndị Igbo. Ịghọtago? Because ime ha ihe mere anyị Igbo anaghị awụ ọkọ ihe m gwara ụnụ ụkpaka. Gaa na village ụnụ na mmadụ rụsie ụlọ, ụdị fensị ọ ga-agba na ọ dị ka 2-story building fence. Onye rụsịa ọtụ onwe ya nga, onye rụsịa ọtụ onwe ya nga. Because ịchị ịrụ ebe ahụ ụnụ bi, mpụ ụnụ bi, ndị nebo agaghị ekwe, because o nwere ike ọ dị ka mmegbu. Ijegorozi a na ebe ọzọ ịrụcha ịrụọ Guantanamo Bay babụ waya ebe ahụ naba anata anaba. Anyị nwawo ndị nsọ ala agaghị esi ụta ha ebi mba. Anyị ga-ebi ndụ gosiri na anyị bụ amụrụ anyị ka anyị mee ihe anyị na-eme, life and direct. Ụlọ ihe ụra na-emekwa anyị na this 24th century. Nkwụsịkwa ndị ga-ekweje were nsogbu adị. Ụnụ amana na ala Igbo ọ dị ho farmers kọsịa ugbo enweghị onye a na-eresi. Ịma na enweghị onye a na-eresi datin. Ịma na ji ịkọsịa ji after 4 days ọ bụrụ na enweghị onye gorie, no light, enweghị ebe ị ga-etinye na friji ka ọ bụrụ ọkwụọ. Ụnụ ama na ji ahụ ga-ere because of hot weather. Ụnụ ama na akwụkwọ nri kpata ya 4 days irehie na akwụkwọ nri ahụ ga-emebi without fridge. That means there is no market in our land for farmers.
Number one godi, that farmer ha agriculture na-ekwu okwu ya onweghị market, there is no demand, and the na enweghị demand agaghị enwe supply because enwere consumer plan. Number one. Number two, ụlọ British kụziere anyị ka esi arụ ka anyị ka na-arụ today. Onwebeghị onye n'ime anyị wepụtara a mind how to develop a new structure of building in Igbo land based on our own concept and ideology. Omebeghekwe ka mgbe anyị kwụsịkwe na ndị ga-ebute burukwe ịjụọ ha ha sị mba. Enwebeghị onye mere ya. All this one British kụziere anyị ka esi eji cement na asbestos na-ebu cancer, na-ebu 90% of ndị Igbo nwere high blood pressure. Unu amara that cement house and that asbestos na ceiling board ahụ unu na-use. Ndị Igbo 90% of ndị Igbo nwere high blood pressure. Go and do your own research. All that asbestos, that cement house and that ceiling board, very soon asthma, very soon and asthma na-abịa ha. But ị na-agba ha detin otu ọ dịghị ka ị na-akọrọ ha nonsense. Bịa ha dị serious n'ihe ha na-akọ. Only way anyị ga-ezi survive bụ na kwefere ha anyị na-ekwu one way of worship, which is Amadioha, which is nsọala. One way of life experiment, one way of industrialization which combine with market, because you must have a demand and consume. Ka ihe a normal thing. And ọnwụ na inweghị this isolated zone ọ gaghị work, because everywhere gbara ka ụkpaka, everywhere mere nkụsasị ka ụkpaka, so ọ dịghị structured. We must begin to do, because ọnwụ na ebido mewe this thing now, ị ga-afụ na ọ ga na-emezi attract all those old area become irrelevant, then the new area begin to dominate. But anyị enwebeghị plan doing all these things until ndị ndozi ọdịnala na-apụta na-ekwu. But ị gaghị emenwu this thing in one day, always something that will take long process. You want to go? That's why anyị ji ekwu ya here. Ihe anyị na-ekwu ya abụghị na ya ma ihe anyị ga-eme, no, because ọ na ya amaghị anyị agaghị agwa gị. Anyị na-ekwu everything complete, even though na anyị ga-remove the vital part so that maka ndị copy. You got to go? But at the end of the day, this thing will only foundation ga standing na Igbo. In our worship God, you must know what is God at the first place, because onweghị mgbe these people, because actually itinye gị under control, they will give you the specific image to worship, so that this image represent ihe ha chọrọ ime. That's why they gave you that image ha nyere gị based on fantasy to worship materialism. Ha bịa asị gị, if you believe in Jesus anyị enye gị ọrụ, we give you job. 1700 Europe ebido ihe a na-akpọ industrial revolution. This industrial revolution now, ebe ahụ ka ebidoro schools and the university. This university now, just to work, make you a workman, ka ị na-arụ ọrụ, kụziri ka esi arụ ọrụ. Onye ka a na-eje pass 4 years na university ka ọ mụta ka esi arụ ọrụ. Ọgwụkwa ha na ọka ọ mụta ka esi eme invent, not just kind of mechanic maintenance. See the finish, just to do maintenance work. Onye ka ha na-agara university for 4 years, 5 years. So that means ha anaghị akụziri gị something that will benefit you as a human being, no, just to tie you up. Ịpụta n'otu 5 o'clock ije ọrụ na mgbede imechie ihe aka ga-emegide everyday, it is used to it, inwezighị another life to live. Ọsụsọ ọrụ weekend be face ka ịsụ akwa, mee nka chie echi ibidokwa ọzọ. Ka ahụzi na enwe slave ka nka, ma ndị na-ekwu maka slave, enwe slave ka na adịrị gị contract, asị gị all life contract. Nwanne mbọsị ọbụla ha ji wee chọọ asị gị contract ga-eme gị terminate. Ihe kwere ha life nwadị na-ebuke mmadụ biko. So ị na-anya ifu na-eji ndị a n'ọrụ, nwanne ndị ji ndebe ha n'ọrụ marazie gị nwa, ndị ji ndebe ha n'ọrụ marazie gị nwa, ịgotago marazie gị nwa. Ha setiri up educational system, ihe a kpọrọ ya western system of education, which is based on commerce. Kedu onye ị na-asa, ị na-aga university ịpụta ije chọta ọrụ, ọkwa mmadụ nwere company, ụkwado mmadụ nwere ego na-ata ịgosi ya
akwụkwọ na university 4 years nna gị tasị ahụfụ were kwụọrọ gị ụgwọ akwụkwọ wụrụ nnọọ ka ịpụta nnọọ jee rụba ọrụ na kọmpanị onye ọzọ ma onye ahụ ọgaranya and ịbịakwa the worst thing bụ ibe onye gị project gị develop ori a new project ka ọ na-erikwe ịbịakwa onye gị project gị develop a project si gị handle this department ị na-aba enwere m professional job ịma ha na-ezigbote idiot ka ịma ha dị sef ị na-awa anya ijere m akwụkwọ ijesi akwụkwọ ịnọdụ ebe a onye nwe ụlọ ọrụ ahụ nwere ike ọ nọ Bahamas na-akụ ọ nọ Trinidad and Tobago na-akụ ịnọdụ ebe a na-atagbu oge na ahụfụ ịtagbucha apụta bankị ewere aka na-akwụ ụgwọ ọnwa bankị eme sam ewere ụgwọ ụlọ ewere ụgwọ moto ewere ụgwọ nka ahapụziere gị ọnyere ọnwụ si gị ribe gị na ọnyere ọnwụ dị ihe a were reason why they created mana ndị Afrịka jiri copy this system na practice mana ha enweghị this commerce ndị tiri the system nwere ihe a na-akpọ industrial philosophy before them put the system nke gị bụ ijere pu were camp tinye before the horse create educational system without commerce. Kedu ebe ige ndị agha na-waste their time and their money enwere ọrụ idebe ha ga-arụ enwere ọrụ dị ebe ha ga-arụ ịma ha na university ahụ na-aga wo just about profession don't you know ịma ha na those degree for profession ịma gị ịpụta na asị m na ha enweghị ọrụ university came out enweghị ọrụ gịnị ka ha ga-arụ na nke nna gị debere kedu ka ebe ha ga-arụ dị ọrụ I want to know where they work ha je university ime court ha kedu ihe ha ga-eme ịnweghị any project ndị a mere nwanne ngwasị ya gị go and verify they started this western system of education in 1700 by France revolution industrial revolution that is where they sit down and talk about African mineral resources 1884 1885 then invaded and separate and take all these minerals for their industrial project simple as ABCD that nwere plan they have plan so nwanne you should be grateful than even the creator itself because kedu ihe na-akọ ịmakwa ihe wee an idea of project idea nwanne in America a na-ere idea millions of dollars ịmakwa in US in British in Western world a na-ere idea millions of dollars ka eji ere idea unu amaghị the strongest this thing a na-ekwu n'ụwa bụ idea ọ ihe a na-ekwu mana ndozi ọdịnala have all these things anyị ji ihe niile nwere ike na-ahụ that is why nna agwụ maka Amadioha you don't believe in it because if na anyị pere anyị gbasi more size gịnị ka ha ga-emekwana gịnị ka ụnụ afọ population everywhere na-enugharị ka a na-enugharị gịnị ka emegoro population aha niile unu na-ekwu unu na-eji eme ọnụ kedu ihe unu ji wee mee nothing ndị na-achị America eruhu 10 ndị na-achị ụwa niile eruhu 10 so unu eche na because ị ga-afụrịrị quantity of mmadụ igwe mmadụ before na amara na ha nwere ihe ha na-eme that is why we fail always ị na-achọ popularity ihe anyị na-efail bụ because we want popularity anyị na-achọ mgbe ọ na mmadụ dizi 100 nwanne alaikwana m ihe na-eme otogo nsogbu gị na Facebook nnọọ ka ekwene ebe a ga-ebido na nwanne yes because ọ fụ na ndị mmadụ eju na everywhere ọma na ya adịghị ready for that nonsense we are not ready for that nonsense ihe anyị bere ebe a bụ ka anyị kwuo ye ka ọ dị straight ịghọtago and mgbe anyị watasịa the ground we go and start our practical development simple practical development and ihe anyị kwuru ka anyị ga-eme nothing more nothing else industrialization because nwanne nwere ike na-echere ọ bụrụ ego nwanne anyị dee project desia project wepụta the proposal people will invest this is about economic benefit it's about market so echekwere na anyị ga-apụtara ya ụlọ ego anyị ji eme gịnị anyị anaghị ayọ gị money e nwere ndị ọ bụ aka ọrụ ha na Nigeria aka ọrụ ha na Western world to look for investors o nwere ndị ọ bụ aka ọrụ ha so unu echere na anyị ga-abịa sị mgbe ya bịa nara anyị ego ka anyị fụ anyị anaghị anụ na money anyị desia the project and proposal ndị ahụ ọ bụ aka ọrụ ha we contact them kwụọ ha ụgwọ ọnwa ha their salary then we bring investors finish so ichekwere na wonder anyị ga-abịa na akụrụ gị aka n'ọnụ ụzọ nwanne anyị nidiri na ego nyere anyị ego taa ego eji eme gịnị
ụnụ amaghị ihe ndozi ọdịnala nwanne. Ọ ka mma na iji ọsụrụ nnọọ chiri ụzọ pụọ because ọ ga-eri ụdaiz, ọ ga-ata gị kwa ụkwa taa gị n'oge mara ihe ọ bụ anyị anọghọ n'isi anyị. Ihe anyị na-ekwu bụ ihe anyị dị sure and anyị ma ihe anyị na-eme. When the time come, mgbe ihe anyị ka nọ mgbe na-ekwu okwu ka ndị mmadụ mara na the foundation of destiny with justice. Amadioha, the mind is just and just is justice. Why ihe anyị nọ anyị putcha the information right, then anyị move over practical work. The practical work based na the proposal and the project is about investors. Ọ bụrụ about anyị one naira ka anyị were mba ihe atịkwa ka awụọ ha gị naanị. Iwere ndị be anyị nwere hope ha itigo hope nwanne tagaghị esi awụọ gị naanị pịa, mana anyị akarịgo n'ụdị ha. So ka o doo na anya na ndozi ọdịnala kwadoro akwado wee bịa. Ọ bụrụ na iwepụ ha n'aka na Amadioha, ọ chụpụ gị n'ihe anyị na-eme. Jee jụọ ndị pụrụ apụ inside their mind. O nwere ukwu na anaghị afụ mind of people. Go inside the mind of those people pụrụ apụ na this ndozi ọdịnala. Their mind they are not pure. Ha the history forward. Ha ama ha na ihe ọbụla elere down in justice, there must be justice. There must be justice. Yes, there must be justice because onye nwe ihe ọ bụ enwe ihe ọ na-akwafu nwanne. We have laid down a lot for this movement. Anyị elego a lot, money, time, fight, everything. So you cannot just come one day and talk nonsense. You gotta go. No, it's possible. Can you sacrifice you go for Igbo land? What have you done for Igbo land? Can you make go for ndị Igbo? If you were something the people that are awful for the whole life, if you were China, ị na-agwa ha sị ha na ịma ha ihe bụ justice, ọchọrọ ya ma ihe bụ justice. Nwanne onye ruo orie ọ bụrụ na ịchọ ka ana Igbo dị mma, you have to fight and make it dị mma. Ọ bụghị ịpụta ịbịa na-eme ka ịbịa kọpịrị one side information ka ije bido nke gị mebe ihe nke gị riwe uru nke gị iru ebe ahụ mesịa datị na ọkụ anyụ because it's not justified. It's not justified. Gaa gee ntị, ndozi ọdịnala wụ the only movement the vibrant na wax strong every day by day only because ụnụ ama ha na-enwe ihe dị iche na enweghị ihe anyị promisiri gị. Anyị promise gị anything. Ihe anyị na-build an institution of mind ga-lead everybody into progress. Oh, nke a na-emepụta a promise gị heaven and earth mba, nke ahụ fallacy. Ọ bụ ihe efu. Ọ ebe ahụ ka ị na-afụ ndị nkịtị ikwuru ha na fallacy pụọ na ifu ndị nkịtị arọsh ya gị ozugbo, mana ị na-ekwu something make sense ị gaghị afụ ndị nkịtị. Ọ ga-asị gị na aka ihe this guy na-akọrọ ha because uche ya erughị, mana ọma ha na that thing difficult. Hard way is the only way action. The hard way is the only way action because the body sense is pleasure. So pleasure is easy. Pleasure is easy. Ọ dị ka ịra nwaanyị is easy. It's pleasure. Ọ na-ahịrị atọ ụtọ gaha aga. After that what happened next? So ịbịazie ịmana ifeedizi mmadụ anya anaghị afụ ihe ọma. That's why akpọ ya ụfụ pens ka ihe iji enye ama iji anya afụ ụzọ. Ụfụ is pen. You got to go. So ihe anya na-arụ ihe ọjọọ ka anya na-afụ. Anya anaghị afụ ihe ọma. Anya anaghị afụ ihe ọma, ihe ọjọọ ka anya na-afụ. Ọwụ ama bụ ihe na-afụ ihe ọma, ama bụ ihe ọma ama. Lekwe ihe ọma ma ama. You got to go. Anya anaghị afụ ihe ọma, never anya siri ihe ọma. Nekwe asa, nekwe moto. Na this guy self iwe anya ukwu. Ome anya ukwu eme ya. Okay, ka isi efu ya kwa anya. So anya anaghị afụ ihe ọma because na confused in this thing. You got to. Anya anaghị afụ ihe ọma. Ọ gụwa ka ọ dịziri ichenji that thing. Ihe ahụ ịfụrụ. Ịchọzi ichenji it to something good. Ma ọkwa na anya nọkọta n'ọfụ ya ozugbo sọ ihe ọma. Igbo etiene bụ ogbu na. Ịfụzie ịchọzikwe ichenji into good. Ịfụ ya ise na moto nke a dịkwa mma o.
nwere ike ọwụ na Ifeanyị goro di moto hai na Ifeanyị nke a makwanụ nnọọ nke Ifeanyị yesterday na afọ moto dis guy na-agba ọgwụ a ka ọ dịziri ịmasị ma ị ga-ekwubeziri ya ekworo ma ị ga-ewu ichizie success ọ dịzire ngị ma that time but anya afụgo na ọfụgo ịghọtara. So all those things ihe ị kwesịrị ịma as human being ọwụ na ị structure your mind nwanne torment your mind will torment you my brother because fire is fire. Fire bụ ihe eji esi nri o mana itinye aka na data ọkụ ahụ na-agba agba nwanne ọta gị. Ọkụ bụ ihe eji esi nri, fire bụ ihe eji esi nri mana itinye ya aka nwanne ọrịa gị ọkụ. So the same mind ahụ you ji generate ọwụ na ị chose that you want to do follow the way of Amadioha, then Amadioha will respond to you as a good. Isikwa na ị chọrọ ifolo ihe ọjọọ na ọ bụghị ihe ọma ama no ihe ọjọọ, then the same fire will respond according to what you give. Isi na asị pịa aka na ahụ aja ịpịa aka na fom ka mara nke ga-respect ọfụma. Pịa aka na ahụ aja ịpịa aka na fom ka mara nke ga-respond well. Ọ ahụ aja ga-respond well ka fom ga-respond well. The security men are ever ready. The security of universe is a cyclic movement. It's a cycle. Ọnọdụ dị 24 hours. But ịpụta ha ndị ọkweghị na ịbụrụ onye nke ama ọkweghị n'aka as a guy man. Ịbụrụ onye nke the other side nwanne ọgwaghị na ihe ọ nọ ebe ahụ before Abraham I was. Ịbụrụ onye on the other side nwanne ọ ga-deprive gị every knowledge of good because ị mere onwe gị you must suffer. Ọkwa nye nwa bụ the mind na tutu anọ nso bịara n'ezi ozi ọma na ọ ga-deprive gị ya ọ ga-asị gị hapụ this guy ga nonsense ka ihe onye na-akọ hapụ onye ka e wee gwụọ gị ezigbo ịbana ịghọta ha ihe ọ na-agwa gị datin bụ ka nwanne imerite this information bịa ebe a ị ga-asa afụ your prison you must serve. Ọ sị gị hapụ this guy na this guy wee onye ochi ichefugo fọkwa this guy ka asị were ego ndị mmadụ rie ọ this guy na-ahapụ onye ahụ onye asị onye ịhapụ ya ijewara o were kwụba gị ya ọkwọgide gị kwụcha gị ọkwa gị aka sị gị ngwa gazie back to that guy. Hai nna nwanne o hai nna akwụkwa na mma nna nwanne o tekwene m fụrụ ihe ị na-ekwu almost 2 years ago. Hai nna nwanne ngwa prison nga ka nsị apụta sef na prison ka nsị apụta ọtọ sị gị nna ya enweta ihe mere m chọọ ofu ahụ kọsịa ka o si wee mee ị ga-asị ahụ nsogbu adị ọ dịbeghị late ịghọtago but at least ezigbo ịba mana ị na-agba ha deteni ọ dị aka ma ọja ka m na-agwa ụnụ si ụnụ nwanne onye igwe ara okweghị hapụ ya because onye ara na uche ya ewe sọsọ mgbe ị ga-ama na speaking tongue bụ ara bụ mgbe ị pụọ na steeti fụ onye ara na-ekwu okwu ejụọ ya ka ọ na-aka ọ sịghị na ya ma ha gaa na speaking tongue jụọ onye ahụ kedu ihe ọ na-ekwu ọma gị mgbe nke ga-agba na onye ara na uche ya ewe ihe ọ bụla onye na-eme ka ọ ma anya ya but Amadioha ka anyị kwụ n'ime ya and ịchọkwa na ịmata difference between Chukwu na Amadioha all the same thing ahụ gwara ụnụ na mbido all formation the formation will to form which is then called Genesis, the beginning, that is the form, shadow, to have a shadow of something. So all physical manifestation of creation oya ka na-akpọ Chukwu, simple. But on or at rest, they no move by into motion ọbanachi ka na-akpọ Chineke move aggregate. So anyị maka ọ dịziri how to control this energy because ya natural energy anyị maka ọ dịziri control. How do you control them? Through knowledge of ihe anyị nwanyị na-ekwu ebe ọwụ na ọ bụ ihe nwanne ọkwa agha you go hurricane ya ọ ga-eme gị wave ṅụọnụ mmanya ga ije ṅụọ mmanya ikpuchi anya gị gaa ije ka ife ya eme gị ịṅụsịa mmanya ikpuchi anya gị otu a gaa ije na straight line ọkwa ebe ị ga-enweta onwe n'ime gọta ka ị ga-enweta onwe gị pịa ịma na ihe a na-agwa gị nwanne life and direct ya abịaghị ebe ịkọ ahụ ya ị ga-agwa gị ebe nwe onye ga-agwa gị na ndụ gị niile ma ndụ na-abịa abịa ma nke ọzọ nobody will tell you. So ọ kara gị mma na iji kịta a sị na anya furu ugo tụrụ ugo na ana-afụ ugo kwada
anya tụrụ ugo jọrọ ugo na adafụ ugo kwada ndozi ọdịnala bụ ebe ndụ dị. Nsọ ala Igbo bụ ebe ndụ dị. Amadioha, ama nke di ọha, the man shepherd, ama nke di ọha, ama nke di ọha, the revelation, the knowledge, the intelligent, the goodness, the light, everything. Ọ nke ahụ ka anyị na-ekwu maka ya. Nwa bekee enweghị right to tell me onye wu Chukwu n'ọnụ Igbo, onye wu Chineke, onye wu Amadioha. I was born inside Igbo land by onye Igbo. So nwa bekee enweghị right isi na bekee bịa gwaba m nke bụ ihe ọjọọ na nke bụ ihe ọma. Ọ fụrụ m n'anya. Kedu ihe mere o ji agwa m datin? Ọ na-agwara m ya ka ọ bara m uru ka ọ kọwa m ahịa. So onweghị any reason to tell me. So ọwụ na ndị nọ n'ala Igbo si na ihe nna nna ha mere bụ ihe ọjọọ based on ihe akwụkwọ nsọ ha kwuru. Ịgwa ha ịda na ha aghọta ha dị akwụkwọ nsọ ọ ha na-apụ ara. Onye ọsọkwa ya bụrụ. Onye ọsọkwa ya bụrụ. Ịgwa ya na ịda na ụlọ na-apụ ara. Eche ego Baịbụl ego ọ gbasara m. Mana ị ga-asịkwa na nna m mere ihe ọjọọ. Ntị gị mere ihe ọjọọ nkọ. What of the same ndị mpa na-ekwu ihe na what of anyị sịkwana ha na anyị amaghịzi ndị ha bụ nke ha ga-ekwu. Ọ bụrụ na ịgwa ha kịta ha dị ndụ si unu nwụọ papa mama unu nwụọ we will forget you. Obi ọ ga-adị ha mma. Ha jụọ gị nwaanyị isi a bikọs ha na-eje ụka. Isi a na-efe arụsị ha na-efe ha apịrị apị. No, that's why we will forget you when you die because unu na-efe ha apịrị apị. How will they feel? Because n'ime obi o believe na ọ bụghị eziokwu. So kedu isi ka isi wee sị na nna nna anyị ha believe na ha na-efe ha apịrị apị? How do you believe so? Ọwụ na ngwa gị disentịrị ka ha ekwe. Because most of them na-agwakwa about Amadioha today. Ha say, oh, Jesus, not Jesus or everything. If their children wake up tomorrow, find out na Jesus bụ asị, akpọ ha asị na cast ha na bind ha every day, how will they feel? Ajụjụ ka m jụrụ. Ka ha ga-esi eche? Because agwa ofu onye fụrụ na aghọ eke. Agwa ofu onye fụrụ na aghọ eke. Ha fụrụ da Jesus feel eno eziokwu. Weda mere asị ha asị ma gwara ha eziokwu. Ihe ama bụ na ha feel eno eziokwu n'ebe ha ka ndụ dị. Ọkwa eziokwu. What of ịnwụzie na emesizie nwa ga-amara na chọọchị mebisiri ha n'Igbo butere anyị ihe ọjọọ divide ha n'Igbo and the mmanya tiri n'ụlọ ụka mee nka ma mpa ya iwe ewe iwe agba ya obi agba ya njọ. Ọ na-aka na-akpọ nne na nna ya iyi na n'ili ebe ahụ. Kedu ka ihe ha ga-efili n'ime ebe ha nọ n'ili? Obi ọ ga-adị ha mma. Obi agaghị adị ha mma. Ọ bụrụ na ị nwere TV, television, new television, nwee old television, gaa bute the old television, new television. I chekie these two televisions, kedu nke ka mma? Ọ inwe telefon Nokia, Siemens mgbe ndị ochie, inwe Android. Dewe the Android na tebụl ahụ, dewe that Nokia. Kedu nke kara nwee information? Ọkwa smartphone ahụ, yes. Then how do this your parents give birth to you as a hybrid? Na-eme expect ka hybrid soro these people. Nwanne, that's why njikwa ụnụ na ihe anyị nọ ebe a to move our ancestors forward, not to go back. Because ọkwa mgbe ị ga-ebute television or weta telephone, old telephone and new telephone, ị na-compare the same information ka ha bụ, but ị ga-enwerịrị the information of this old telephone to build a new one. If not, ị gaghị build a new one. Under what ị ga-build ya? Under gịnị? So that's why ndị a na-ekwu ihe ha na ha enweghị ike move anything forward. That's why they take our ancestors way. Because ha mara ihe ọ bụ. Their own is just to igbo ọkọta anụ na-akọtu ka enye wetara anyị efi onwe emeghị ihe ọjọọ bịa ebe a ka akọgbuo ya enwe mugwu chọrọ ịkwụ ụgwọ wetara m afa ya enwere nke a na-akọghịrị ihe na-esiri gị ike gbara m afa mgbe weta ọkụkọ weta 200,000 weta ofu ewu weta ofu efi a na-akọtu chọọchị ya ka ha ma but all the same information a ka eji wee rụọ plane rụọ moto rụọ tv rụọ telefon rụọ ihe niile nga ha anaghị ekwu ya mba gịnị ka ị na-akọdo ihe a mba dị nke ahụ western world
ka western n'ala Igbo mba Nigeria will not let us. Nigeria agaghị ekwe anyị, Nigeria will not let us. Nna nwanne nwe onye mana agwa odeshi, onye mana agwa odeshi, enidiri m ịgwa odeshi na-akọ ka ndị egbugharị isi ihe na you don't think that is not relevant. Ihe adịghị relevant onye ha na-akọ a ga-ama odeshi. Nna nwanne ihe na-esiri m ike nwere nke nwe dibịa ịma, enwe dibịa ịma, nwe ihe na-aga na famili anyị mgbe pastọ ịma na ebe ọbụla o tiri aka ọkpọchi, ebe ọbụla oti nwe pastọ ịma, nwe pastọ ịma, nwere onye nke ịma, nwe onye nke ịma, a na-eri ya esi ebe arịrị ya eje ebe esi arịrị na datiz ya na-agba ya nke si ekwu ya eje na-agba ya seti, a na-agba ya seti. A na-ekwusi ụmụ ibe, kedu ihe dịkarịrị na mma na no matter how little na enwere a group in Igbo land, just speaking about this thing alone is honor. Speaking about this alone is honor. Gwagodi m another set of people in Igbo land based on Igbo ideology, talking about elevating, using the same ancestral knowledge to build a new society based on modern way of things. Anyị ga-convert agriculture na our land. Owozi nke onye kọpụtasị ya nri ọ gaghị ere nwunye, no, we will process them. Na anyị ga-eji aka anyị kwụsị this cancerous bricks block a na-eyuzu arụ ụlọ and this asbestos a na-eyuzu arụ ụlọ ndị British wetara anyị, transform ya to clay, natural clay through bricks, affordable 60% reduction of expenses in a house. Kedu ndị na-ekwu ya? Gbagodi mpụ we stay mastermind practical information. Ọ bụghị nke ahụhụ nke ịchọ ije gee our audios, our videos, ihe anyị na-ekọ live evidence. Ọ bụrụ nke a na-akọ akụkọ mba, nke ahụ na ka e ga-esi eme ya dị, nke abụghị na asị na asị. So onweghịzi ndị ọzọ lere this foundation. Ihe ahụ foundation ka anyị lere. Ọwụ na enwere another Igbo group, anyị na-ekwu ihe asinsi. Ọwụ na ọ dị izi somebody else aka copy go. Ọwụ na ọ dị izi somebody else aka copy go this thing, but ọ dịrị izi nwanne ịkọpịa iru n'ụzọ, but ọkụ ga-anyụ. Oge ndị mapụrụ here na ndozi ọdịnala anyị gwara ha na here you must abide by protocols. Ha mapụ gịnị ka ị na-akọ dị ha? Somebody will not put me in a box. Ka ihe na-akọ dị ọmapụ. Kedu isi ihe mere nụ ka ha ruru die? Then try it, then fail. Ha try ya ha fail because nwanne onye amaghị ebe e nyere ozu amaghị ebe a ga-esi abọ ya. Anyị gwara na Amadioha dunyere anyị ọrụ because the land is crying for justice. The land, Igbo land, is crying for justice. But the justice of Igbo land is a different justice. Not to ebe anyị na-eje because misunderstanding, but the major problem. Our land is crying for justice. Our ancestors are crying for justice. Owesi anyị, if you ever mepụ m anya mmiri n'ihu, if you ever clean my face, I will make you stronger than anybody on earth, and I will give you every information, back it up with that. Nwanna ihe anyị na-eme agbaghị aka. Ihe anyị na-eme agbaghị aka. Anyị ji every information of our ancestors right here. The one ga-arụ plane, moto, mmiri, anything. But when ihe anyị ji eme ụmụ anyị ka anyị ga-enye so that they can use it to go. Anyị agaghị eme nwunye now because I am ready to do it. But ụmụ anyị ga-eji as educational system in their brain, then ha were ya pụọ ndụ. Rome was not built in a day. But nke gị bụ ka ị nweta 1 naira ị ga-eji eri nri, money. Nweghị any plan. Ị ga-amụ ụmụazị 5, ụmụazị 6, ụmụazị 10. Kedu ihe iji eme? No single plan for them. A sị na education is power. Education is the key. Ị nwere knowledge nwanne, kedu ihe ị ga-eme? Nwere ihe ị ga-eme? Ị nweghị ihe ị ga-eme. As long as you nwere knowledge of anything, that is the key point why Igbo land is suffering.
lack of knowledge. Ọ bụrụ na ha eji ego, there is enough money, there is enough money, but there is a problem of justice within the land, not outside. There is no justice in the land. Sọsọ ndị court juru ebe ahụ niile. Gwagodi m kedu benefit of being a court killing your own brother? Just achọrọ m ka ị gwa m one single benefit to form a court to kill your own brother. Enwere benefit? Enweghị benefit dị n'ime. Ọnwụ na enwere benefit dị, gwa m. Kedu ihe benefit ị nwere to go into court and kill your own brother? Na-enwere ihe ọjọọ mere gị, because enwere ike na-azụ nwaanyị, a na-azụ asa, o ji wee kparịa m. So onye ọbụla kparịrị gị n'ụwa igbuo ya. Mmadụ kparị ha anaghị egbuo, mmadụ kparị ha egbuo. Gangster, and I watch American movie. He say you will gangster, but you never pop none. Say you will one star, but you never pop none. It been got a long time, you ain't got none, damn homie. Na gbegbe. Nwanne ba na amị, ịchọ igbe egbe na ịba na amị. Ịchọ igbe egbe ịba amị, go Sambisa. Ịchọ igbe egbe ịba amị ka Sambisa gbanụ mmadụ gwogwo. Your own brother. Ka iji amụ igbe egbe. Iji amụ ị na-eme hitman with your own brother. Kedu nwanne? Education is the key. Education. Nwanne, go to this Asian small country. Go to Asian small country, you will see. India, go to have no osisi, but to your ego $20,000 dapụ ebe ahụ, they will call you to give you the money. $20,000 dapụ na that area. Ha ga-akpọ have no oisi o, they will call you and give you the money. N'ụlọ osisi ka ha bi. What about money? You have about education, way of life. You see, all understanding of life ka na-akpọ ya. Nke anyị bụ anyị anago n'iyi complete. Enweghịzi any good thing si n'obi ya. Ihe ọ bụla eji ekwu na nwere ihe mma enweta di ya. Enwere ka ihe a ga-enweta di ya. Tọsi ihe a ga-enweta ihe a ga-enweta. Mana a na-asị onye ruo orie wụkwana gịnị? Gịnị wụzi onye ruo orie? Gịnị wụzi onye ruo orie na ọnwụ na ịrụghị ka ị ga-esi eri? Ị chọrọ automatic ticket. Ụmụ ibe, ọ kaara ụnụ mma na anyị ji nwayọ. Ọ dịka even most people anyị na-agba ihe bụ the youth, because ọ ha nwaka their future na n'iyi. The future na n'iyi here were all those young men. Ha nwaka ebe anyị na-emere. Ọ this unu echere na these people nọ na western world enwere ihe nyere ha. Most of people na fight this thing from western world. Ndị a na ba anyị nwere ihe ha ga-emenwu because ha jiri information ọ bụghị maka Nigeria. You got to go. Ego a na-eme generate, a na-akụ ya akụ. Ịchọ na ị chọrọ ego ekụọ ya nye time opuo. But ọ dịghị possible ime nwe with people within the place because ha nwere limited knowledge. All ndị ha nọ na western world, but you must prove that trust. Ihe mmadụ ga-anọsi ala bekee gbagide mbọ gbasịa mbọ sendere ndị be ha ego ka ọ wee rụọ ọrụ ya ụlọ merie nke ọ na-arụ onwe ha n'ọgafụ. Family ofu nna ya ọ nata enweghị na ọfụrụ ego niile erisie. Enwere onye mma from Germany ọ sendị 32 cars ụmụnne eresie the whole moto risie the ego. The man nata from Germany after 11 years, no single one after that 32 cars, no money. Ọ bụrụ ka ihe ga-eme. Kedu ihe ga-eme? Now most of these people na abara bekee na-agba mbọ ka afọ na anaghị dị mma. Ịma ihe dịsi ndị ara na-akọ. Let him come back here and do it na. Can you imagine? Ọ ihe ga na-anọ from them. Aka gasị na ahapụ ya dị ọ wa agụ egbuo ya. Ezigbote agụ egbuo ya because government will quite there all their journey. Ha ga strive gide go on trees na the land pụọ. That is their plan. Ọ dị na edere ede that na ha ga-eji hunger chụpụ gide.
ha mere 1967. So nke a anaghị agwa gị ihe na gị absolute truth. Ha ga-strive gide gị until you leave the land. That is why we make institute this thing, because only like we counter like. That's why we say na yes, agriculture, as long as na wide anaghị na-eme nri, we create the agriculture and process it so that we hold our youth inside the land, create this nka na ụzụ wee hold ha na the land ka ghara ịpụ, maka hapụ ha na ihe ndị a chọrọ ime mezuo ha. Simple ya onye na ọsọ gaa na nke ndị na-agbọrọ n'afọ gbara gị afa, ọ ga-agwa gị this thing. Gaa na nke fada, ọ ga-agwa gị. Gaa na nke imam, ọ ga-agwa gị ya. Gaa na nke ya na akpọ ndị nke ọzọ, they will tell you the same thing. That is the strategy of war. They will strive you until you leave the place, unless I go egbu gị. Ha try again na farm and all work. Ha eme again na farm. Most of our people na-ejezi farm. Ị ga ebe ahụ ndị Fulani egbu gị. So emere ya ebe ọ work, so they will put it again in the place, in the city. Isi na Lagos zụrụ ahịa na Lagos ka ị na east, ịgbasi ya the long road nata ire dị ahịa price enweghị ya ego because ọ dị ọnụ. Enweghị ya ego because ego niile ịkwụrụ n'ụzọ, bribe niile i mere n'ụzọ wee rute na east from Lagos. The next thing ị ga-emezi ị gaa Lagos, ịnọdịzie ebe ahụ, ị gaghị abịazi, ịnọdịzie that place, gwụrụ shop that place, lebe ahịa dị ka ha aga ime n'ugwu Awụsa the same thing. So a ga-emegide gị until you leave the place. Ihe ahụ scientific study. Ihe ọ bụla anyị na-agụ ebe a bụ go and do your own research and get your result and get sense. Sọsọ ihe anyị kwuru ebe a bụ only thing nwere ike ịkwụsị m ihe a. Ịkọsi akụkọ ịnọwayọ, ịkwụsị okwu ịnọwayọ, unless me create a counter medicine that will choke with that thing. Ga-echoke ya. Kedu ihe ị na-eme ka wa youth kwụsị ịpụ n'ala Igbo? Gwa m one single one. Kedu ihe ị na-eme? Ọgwụ nsọ ihe anyị na-ekwu n'ọnụ ozugo inye ndị mmadụ hope to stay in the land. Kedu ihe gwa na-eme? Kedu ihe gwa na-eme? That is it. Maka ndị na-akọ akụkọ as na fact speak for itself. Lekwa ito lekwa isa, ọ bụrụ ndị jere law, fact speak for itself. Ya anaghị abịa ebe anyị kọ nonsense. Ozi Port Harcourt nwanne, all those things dị under federal law. Nwere federal law, this is law. The law was removed by onye Igbo 1966 by Aguiyi Ironsi, tinye na military decree 1960 water decree 1966 by Aguiyi Ironsi. So ebe ahụ no ogo area until a president from that eastern region come, only we change that. Ndị Hausa agaghị change it because ọ nọ na their favor, ọ na their plan. You got to go. As long as they are in power, ha ga-eme implement this thing gwara gị, and ọ nọ in place for very long time. But ndị be anyị ama reason why ha ji hapụ ana Igbo. Ichi ịgba boy, you must go Lagos to gbara boy. Ịnụbeghị that thing. Mmadụ onye na-aga boy n'Ọnịcha, 90% na-aga boy outside Igbo land. Ha na-abata nke kasị boy na-abata. Mmadụ onye gara boy gbasịa boy bata Igbo bazụwa ahịa. Mmadụ onye gara boy na outside Igbo land gasịa boy bata na Igbo zụba ahịa. Ọ ga-anọ ebe ahụ ọ gbara boy zụba ahịa dị na. So ihe ahụ max exodus ka a na-akpọ ya. This is ọ bụ ihe ahụ a well designed philosophy, but ịmanụ these people from this part of the world, they lack knowledge so much that even truth in their face they can never see it until they drown by it. Even truth, if you like, you spit truth n'ihu ha dịka asọ mmiri, they can never until they drown. Ọ na-egosi gị na enwere something wrong with the mind of these people, because o nwere mpụ ha mere n'ụwa ha mbụ. Enwere mpụ ndị a mere ji ha, nwere mpụ, nwere some, because o nwere something ị ga na-ekwu. Kedu onye ga-asị na ọfụhụ handwriting na-eme n'ala Igbo? Ka onye ga-asị ọfụhụ ya? Ka onye bụ onye Igbo ga-asị na ọfụhụ the handwriting on the wall?
but to the reaction of our people, the reaction anaghị, ha na-eme the thing worst. Every of their reaction add 10 years na the worst. Every of their reaction add 10 years. That means there is something wrong with these people. Can you hear the wrong? The mind of the people is the judgment of the people. That means these people is under bondage. These people dey under bondage because I cannot see the reason why anyị ji wee na-ekwu maka Amadioha today. Me self, I cannot understand. So that means there is something this Amadioha want to reveal to these people, and they stay tie their head. Ọkwa the same person ga-apụta ọsị m fere asị here. Ka ihe fero mean na through their Bible? Isi akụ, ọmụma isi akụ. Kedu ebe ọmụma isi akụ dị? Ka ebe ọmụma isi akụ dị? N'oru. Kedu ihe bụ oru n'ọnụ Igbo? In Igbo concept, enwere arọ and oru. Enwere arọ and oru, and oru ọmụma isi akụ, ọmụma isi akụ, ọmụma isi akụ ọ bụ ya ofero. Isi ọkpụkpụ, ọmụma isi ọkpụkpụ, ọmụma isi ọkpụkpụ ọ bụ ya ofero. Ị na-ajụ m kedu ihe na-eme ụnụ? Ị na-ajụ m kedu ihe na-eme ụnụ? Mgbe ahụ ihe na-eme gị na ọdọ bondage, you are in bondage, but ha agaghị ekwe. The only freedom to this bondage will Amadioha anụnwa, because he represents, as long as you believe in Amadioha, that means you have relinquished all those bondage. Now I have given up. Then the eriri ga-ebido tọgebe onwe ya. Eriri will begin to lose because you have accepted justice, and you will begin to avoid these things. Oh, every day say na onye a ga-anwụ, a ga-eme nka, a ga-eme onye nka, a ga-egbu nka aka, a ga-ata nka nta na nwanne. You feel na this name onwe judgment. Eh? All those things ị na-echere mmadụ n'obi gị, ọ bụ ihe a na-eme gị practical. Ihe niile ha na-eme gị practical. Ndị niile ha na-ata ahụhụ na Nigeria na go inside their mind. All ya ha wish is their wish. All that thing ha na-afụ physical, but ha maga. That thing with their wish, but ha maghị not their wish with that thing. If they give me chance, if they give me chance, I will do this, I will do that. Ha enyego gị as chance, but oh dia ị na-atasi their ahụhụ as chance. But agwa gị about judgment. Now you cannot worship any other god apart from God of justice. You don't have any right to worship any other god apart from the God of justice. Because life is about justice, balance, nothing more, nothing else. So you must give your foundation in this earth as balance. That's why America will say in God we trust. Israel say we are children of God. Ndị Igbo say anyị bụ ụmụ amadi ọha, the children of justice. Ụmụ amadi mean children of justice. So why will a sane human being choose any other god apart from justice? Ajụ ka nna ajụ ndị isi ojii oze ndị Igbo because amaha m ebe unu si pụta ụwa. Kedu ka any sane human being ga-asị I worship any other god apart from God of justice? Explain, because mụ aghọtaghị. Onye Igbo Igbo ka mbụ, ahụbeghị m okenye, I'm still young like you. So kedu ihe ebere na-emere ndị be anyị? Mụnwa na onwe m ma the repercussion and consequence of this thing na-agwa gị. I know the consequence he ga-efesi na this thing, I know, because ihe ahụ ị na-efesi bụ abụghị ihe si n'elu wee daa. Ihe ahụ ị na-efesi because ị maghị ihe agwara m ụnụ na we are in the age of Taurus. Ị mara ihe wụ cow. Ị gasị na countries dị iche iche, ị ga-afụ na ha na worship cow like India. You got that? So I am na age of Taurus, age of cow, based on cosmology. So that means India na-achị nna ma nwere ihe a na-achị reveal. They are trying to say nature trying to reveal something to you. But no, onye ka a na-agwakwa gịnị ka ị na-akọ? Nature want to use these people to call you back. Call you back. Bịa
come here my son, come here my son, but you still refuse. Nwanne ị ga-efu efu, simple. Ị ga-ana ka nai isi na asị tinye ego gị, period. Because enwere ebe a na-eme agwaruo mmadụ ihe hapụzi ya epụta, ị na-anwụzi anwụ enwụ, ị na-anwụzi anwụ enwụ, simple. Kedu ebe ndị ugwu nọ sinsi? Nigeria dị 60 years, 1960 ka e nwere independent, kwa eziokwu. Ka ebe ndị ugwu na-achị nna ma nọ sinsi ahụ, where are they? All of a sudden ha pụta. Ọ na ha nọbụ n'ala Igbo sinsi na-achị efi, ọ na ha nọbụ ụdị sinsi na-achị efi. Yes, so ka ihe wụ problem na I want to know. Gịnị wụ dị gwere ihe mere bubu abịago 1984 before ọta n'isi egbugo anyị mgbe chagharị. Bubu abịago before bịakwa ọzọ. That means bubu nwere something. Amadioha want to relate us with this man, because the only way to call your attention to the justice of Amadioha is through this bubu and Fulani herdsmen. Na-agwa na eziokwu, the only attention Amadioha call you through this Fulani herdsmen and Buhari is this: my name is Amadioha, I am the justice, I am the creation of every human mind, because I am the mind itself. If you take me as your own, I will take you as my own, and nobody will ever tamper with my own. But you refuse. Who are you going to blame? Ka onye ga-blame zikwen. But you pay loyalty to human being. That is why you fail. There is no loyalty on man. Loyalty belong to Amadioha. Who loyalty belong to? Not me, not anybody. But if you pay loyalty to man, that means you have a problem. Because ọ bụghị mma mere invent Amadioha. Jiri aka gị jee chọọ ihe o mere, then you choose by yourself. Oh, because none on so gwara gị. But if you pay loyalty to somebody else, you worship a false god, then you have a problem. Use your own hand to check the meaning, so that you don't nonso ga deceive gị. But ụmụnwa na-emere gị ebere because ahụfụ gị na-ata dị ime obi mma. Enwere ụgwọ na-akwụ maka Amadioha. Enwere m chi ya. Enwere chi ya nwere na Amadioha, a na-enye m chi ya? No. Then ka ihe na-ekuzikwe, what is your own problem? Enwere chi ya ị na-enye m maka Amadioha. All this information m na-ekwu ebe enwere igwe kwuru m. Ihe niile na na-ekwu ebe a chinsi akpịrị na-akpọ m nkụ. Enwere inyere m sweet ka nye m oroma. Inyeghị m anything. So I am paying my own dues. Have you paid your own? I am paying my own dues. I suffer. Get this information and distribute free of charge, and I'm getting money. So whoever you take the information is up to you, not up to me. I have paid my own. I may go my own. I have sacrificed my own self. That is why you take it as duty, as your order to say. So always na ịchọzikwa ịnụrụ ịchọghị ịnụ ịhapụ, blame agaghị adịzi for more, because ọwụ na pay your homage to materialism, that is your fundamental problem, because your loyalty is based on materialism. That is why you suffer, and you will continue suffering. You will continue suffering until Amadioha become your God. Until Amadioha become your God, you will be squeezed, stifled, until Amadioha become your savior. Because without justice, nothing will ever happen to you. Good. You gotta have ihe ọma unless there is justice in your life. Maka na ndị Igbo sị na onye enwe ihe obu enwe ihe ọ na-akwafu. Onye enwe ihe obu enwe ihe ọ na-akwafu. Know the truth, so that truth shall set you free. Our choice. Not about choice. Choice you make will rule you. But if you make a wrong choice, you die painful death. If you make a right choice, you live a happy life. It's as simple as ABCD.
imeke a choice wrong one, ịtagbuo onwe gị n'afụfụ. Imeke good, because heaven and hell is the condition of the mind. So imeke a wrong choice, afụfụ. Imeke a right choice, glory. So maka ndị ga-apụta asị religion, asị ha religion, asị ha nnọbụ ihe anyị na-akọ. Anyị na-akọ way of life, a way of life, ka esi ebi ndụ. This is our way of life. So you must separate this thing from Western religion. Ya way of life, ihe anyị na-ekwu ya nsọ ala bụ ewe ka anyị si ebi ndụ, ibi ndụ nsọ ala ka anyị si ebi ndụ, our way of life. Ọ ihe anyị na-ekwu maka ya. So ụmụ ibe, ọ ga-adịrị unu na mma.